Fabian Nwankwo, Ochiagha Oraukwu. Okay. I don't know big guitar. You know, can only find a about that. Everyone be able to allow their color. Adam, why? Oh, we get them today. And I go so happy. In the one you get a book from different Haga. Okay. Yes. In a Sunday morning, I have a banana get to you. So what? I have no shaking. You gotta go away in a minute. Okay. I have for you some the map. Thank you. Sounds one team, okay. Good afternoon. Good afternoon. Because I'm on able. Okay. On your back, I have been a paper. Okay. Get better in a bit easier to know what's it. My phone is now family hiring a family Jesus and Joseph.
na family ha ya be blessed. Na ha Jesus. Amen. Bueno, dalo. He invited me in January. Also, I come out one of the Kakendom as I'm telling you. Hey, you know what you know, Gamaka? They can see no brother and a younger brother. I'm not on my kid. How are you doing? How are you fine? I'm doing my guy. The first chairman of Land and Property in Britain, I welcome you. The former vice chairman of DCJ to the Bay campaign of Lagos. I welcome you. Honorable Chief Honorable Moneshilation and Love. So you can take it collect. Because time is not our friend. Uncle Sine, Uncle, anyway, too much. Okay with the French, in the French.
got pink lips. We got pink lips. We got pink lips. Good man, Shania. And the guy from the motive. I think it's where Ochiagha no one again in the is this taking for that track? Official duties. The bride's father and his kinsman Nagi Kele Ndiogo from Omodi village, Oraukwu Kingdom. He gave me the Government Council of Anambra State, Nigeria. Abba Bishop, Ogo. Ichizuko. Ochiagha, Emana ofe dị mmụtara dị ma nwere ife ji ega na akpịrị. A na-eji ijọ ka esi eje ijọ, jee gala ka esi eje gala. Abụọ the same route. That's my ish Happy Easter to you. Bring it on. Thank you very much. Please, Biko, ina nyapita. Abona ya bago tradition. Complete. Biko, ame buloji do buda. Buloji. I know anymore. It's you anymore. If I ain't a dear woman, or whether put a guy, or you took a yaw, where we cheer, or we go equal and never. A message one day, over for you over here. I look at that never one day either. Now, one day I put up on a I work with that. Only my good. But if we are getting a good woman, where they go, also, I do good woman like woman. Drop by what an woman. Woman, I do not have a number. As long as you are there, or yet to see, okay, into Brunka, I need it. I got never, I'm going to go, or they will get to the Indians. When I see about where the woman pocket, or I give you, oh, to that kind of Indian. Where they oh yeah, then whenever I know. So we let the way. Okay, do what the man. Do my man. I die why. No more name than that. I got it. Okay, you know. Okay, I'm going to look at what was the way. I know what you man working. Why and working. Why and why. Oh, wait, you won't have one also. Or the band that the food. West Night Garden.
onye bịa ka na ya biri ndụ ife ọma ka anyị ide ebe onye ọ na-eji obi ọma wee na-anabata ife ọma na-eme n'ebe ife ọma ga-awụ ya ruo okirikiri niile ọ ji abalị ụlọ anyị adị wee sị ka Chineke obiri wee tupu okike abịa na ọra nsọ nke ndị eluigwe na nke ndị ala unu were ọjọọ n'ogwu na-ebe n'ogwu na-ekpo n'ogwu taa n'ogwu anyị bụ mmadụ anyị were ya n'ibe ka n'ibe kpọọ n'ibe ka n'ibe ọzọ ya n'ụzọ mkpụrụ obi na-agwa tupu okike ebia mana ndị a na o Presenting the requirements how to wait here. As we got to the next meeting, even if I would have also what I feel also. Come on, now, on a bird, I don't know what I Adora, we're waiting for your first appearance. I'm going to go and I have to know what I can't wait by obodo egwelugo na mụ na chi m si je obodo ebulu egwu mụ na-adịkwa m mma ewuche wepụwa m ụmụ obili Igbo na-etisi egwu ike obodo egwelugo akụ nwa afọrọ m na-ebeli nji nwe ugbu ọzọ nwanne m nọ n'ọgbọ ewumeli ụmụ obili Igbo na-etisi egwu ike eje abụ ọgụ ka anyị si eje na n'ugoyi ewu mmehie nna m ewu na-ewe Nchukwu gọzielu m ndị nne Nchukwu gọzielu m mama o Chukwu ike kere ụwa gọzielu m ndị nne maka n'ibe nne na-alụ n'uwe lite uwe ọnwelu nne biko lọta nne gị maka na nne dị ụtọ ewu mme ewu uwe Chukwu ibe nne na-alụ n'uwe elike isi waba nwa ọkwa nne ka a ga-akpụ afọrụba nwa ọkwa nne ka a ga-akpụ I went there with my best friend, so many pretty girls, they think I'm a bully. the Grammy Tego of hey, it's over global. It's over global. It's over global. It don't call no money. Remember, I don't know fitness international. And all my people know what to me. If still no food, no food for me, if I don't know you, and I'm not going to know you. That's it.
Alright, thank you, no. No chance for VIP. The blessings from the mind. I speak more. I don't want to be the bad stuff. I don't want to go back to my other stuff. But nobody's stuff. Francis
DJ, please, thank you, DJ, thank you. DJ, please, thank you. DJ, please, bring it down. Kilibe no baby yo. Kilibe no baby yo. Baby the sharp from head to toe. Baby a la carte, crystal baby yo. Today na your day, kwado bengoli yo. Fichaba no baby yo. Nakata no didi yo. Baby more in the hot, so different yo. Baby more in puliche. Anya mututu, machuku kelumbo siuka. Confidence oh, baby more maloko. Nakata no didi Oya putabanu, iyewe jekwe mebe. Oya lechabanu, oya tekwe kwa mume. Asa menitewe, iyewe jekwe mebe. Oya surugede, oya tekwe kwa mume. Aga meburu manya, ujere papa kiyo. Anige se kwani kogesi emunaki yo. I want to give you a ring, oh my love, oh. I want to take you to church, oh my love, oh. I want to Oga nwoke Emeka Oraukwu n'ihu ndị mmadụ ekole mbụna ya dụrụ n'ụmụ ọ izu ebe ya bọọsụ ya gị nọ ada nwanyị ọ bụ n'ọdụ bụtel ọ ya dụsịta asa sọfre ọ ya nwụta ya nwoke nwụta ya nwanyị ọ bụ ụmụ nwaanyị ịtọ ụmụ nwoke ịtọ Oya muzi isai. Amen. Oya kwaka. Amen. Ekole buno ya ko mama. Amen. Ebe ojo na eba we ba uses today. What they do ya do successful. In Jesus mighty name I pray. Amen. Ife di mani ebogo, ega babana. Ife di mani ebogo, ega babana. Ife di mani ebogo. I
Ochigha
I'm
ndị bido Diamond wee metezie ọsọ eyi were eziokwu thank you very much. Makana ọbụrụ ọsọ gị gbara ọsọ ga na-enye anyị ọjị ọgwa ndị ọzọ mana Ikenga ịdị outstanding. Thank you very much. APC wete mmaji kwuru mmaji. Sambisa ka ịdị asọ ngozi ọdịmala biko nyere obi nke ọ dị ka nke
never get late. To achieve troops. Supporters, the Bofi Alexander in the middle. To whom honor is due. In every kingdom there must be a king. In every empire there must be an emperor. Permit me to announce the humble arrival of His Royal Majesty, the Igwe Chinyeleze, Ese Ibrahim Oraukwu, because when I will never tell you this, I'm singing now. I'm singing now. Igwe Chinyeleze. I'm going to do it. I can give Father, get your worker. I got to please. Can we go to that? Please. Pas bon dans ce table là. Il arrive ce table là.
So every stage I'm more Mercy Apostle all my sister an extended sister because not papa fam I just go phone to put my baby now. But everything was their family. But then I can walk down. One day my Ochiagha Oraukwu. I've been my benefactor when on a seminary. Most of some of the bills at seminary he took care of it. And when she father ever got when priest the father but now not when she father back cannot receive the father. So has been there for me. So you must I almost be there. I can't go Father, give you a father, no
onye mgbazi Ochiagha na onye ogbe a Akenyi na-agwa nwa ya tata n'ụbọchị a gbara nkwụ ya na di ya achọ ndị gbara akwụkwọ na ndị na mmụta ọfa nwa onye na-ehụnanya ya bụ nke na-ejide ezinụlọ ha wee na-egozikwa ha ihe ọbụla Chineke ji agọzi ezinụlọ ife akwa ozikọfa na ọnwụ ihe niile kwesịrị ekwesị ezinụlọ. Amen. Anyị na-asị gị nnọọ daalụ ọrụ. na anyị erisighị ibu gị butere anyị na ahịa wee sị na ọka ekele gị wee sị ya na m ama ebe anyị ebido kelere gị ọ na-ekwu isi zọpụta ọgụ na-eguzodu n'ọgụ anyị ebido kelere gị ọ na-ata n'ọgọ otu ume mana ha ncha mana ha ncha niile bụ Chineke ka a ga na-eto maka Chineke na-esi n'aka etu anyị na-ekele ịma na a na-ekwu nkele n'ezienụ ka e mesịrị Chukwu wee were aka ya wetara anyị ikuku na-eku ebe sọrọ ya ikwe tinyere ọrụ ukwu o wee na-awasịkwa ebe niile a na-ajụ onye ọrụ ukwu so anyị amaghị ọ ka ihe m na-ajụ bụ Chukwu tụwa nwa eze nye okporo ihe ekoko etu a ka ọ dị anyị niile na onye ọbụla kachasị ka anyị were eziokwu wee na-aga were eziokwu were ịfụnanya wee na-aga ka Chukwu wee nwee ike n'oge ikpeazụ anyị wee nwee ike mmanụ na anyị ya ihe n'iru maka na ama na ebe a na-eke so wee na-asị n'ọya esi weta ego niile iji wee n'ibi na ebe aka na Chukwu ya emeji igwe mmadụ n'aka Ichie ebukwu ọha igwe ka ọ na onwe ihe o mere enwere ike ọ bụrụ obi ibe na Mercy Apostle ewepụ maka ihe a ewepụ si m ihe a na-eme nwere isi owere isi eti bụ onwe isi maka ekenesie ihe ekele ha dịka ọ dị ọha igwe eziokwu ụkwado mma ọ Chineke wepụtara anyị idekwa ya ịma na ndị na-abịa na-ekwu okwu mgbe msị anyị na-eme emechi gbasara egwu ihe anụmanya ndị yut wesị ka nye onye na ndị na-achị achị aka na ndị na-achị achị abụzi yut ọ na-ele anya igwe a ewe yut anyị na-anya flo na ebe ihe yut egwu mgbe si dapụna mgbe a chọrọ idebute gota igwe na-ekwu yiri ire mgbotu ndị Hausa enwe ebe na-erewe tomato garago na ma 12 ụdị ha na-eyi wee yiri ihe wee je na-agagharị ihe na-akọwa ya na dịchọ ọdadịna igwe okpukpe ndị nọrụ gị na-eme gịnị na-ebochi ya ọ Chineke nyere anyị ịgwọ ya adịghị onye si na ya adị onye agha ya adị onye si na ya adị onye agha ya adị ya na-ekwu na ọrụ ukwu ya adị mma ụmụ nwanne mbata onye agụrụ na enye nwa nwanne m ọ ya adịrị agụrụ mma ọ ya adịrị arọ mma na-akọwa ya na onye bi aka na obi elu a na-ahịa egochi ọrụ ha na ọtụtụ ihe dọtele na awụ
my mother na 5 years. Yeah, na 100. Is that a buy no 100 and again? Come on, play 2 days and 102. You don't actually go here me for the year. Oh, we go what's the enjoy? We got my one in my carry. Yeah, I had tried in them. Gave me a good development. Also, all of them model he had the and I'm not jet. I go. They protect it on one. Now that's it. The guy named who's that on man? If you want, who's that on man? But all the very good now, I don't know why didn't here when I got. I drink my water. I don't know my father. I am supposed to have he will talk. He will Palestine. Loyal highness, loyal how much is go. Where you better. Mamma, okay. Look at why I'm father, no. Now, we're going to what are the Joseph and Jeba? Go for other members and any of you. Enough one deal. Even all over. Leave it by you. the youngest will be man of you very capable now nowadays. Fire taking one I did not. Organic, you see why I die now. Only Chimoch, you go Chimoch. Gerago, Nilo Kai. I just the other second only chairman down is Anambra State. You go my code, which you much. So, my code, when I am, we are in a joke. I'm a joke, I'm not aware, man. Oh, you try your fly. Oh, yeah, drive an eye, Jesus. Can I be very tough? Let's see how everybody. They produce products. They produce your beginning. When they put them on producing them, I don't think we are producing good. Investment. You know, so when I put out half rich, very serviceable and graduate. The next thing like everybody I making it. How what do you now wear kai? How we not quiet, you know? So I drive man make it on. Yeah, I know what I will help you. I will not neighbor call here make it. When I make you you're a mother. I'm not going now. Oh, no, cable taria. And I told you, I have told you, because all of them are say about one, I don't know, but I don't know, get that one. Oh, wait,
Mike, unu gbara na-etutugo mgbado n'anya hinne. So when na-ebu ụlọ eke unu na-aga n'ihu nkwụtata nwanne nwoke na-ekiri adịya nwaanyị nya tata nnọkwa wee na-atọ ya dịrị mma etu ngwu ndị ego amakwa na ụlọ zụwa ụmụ ya zụrụ etu ọrụ si abịa a na-enwe nna unu petrol bụ ụlọ etu ọkwa nri akwa petrol si etu ọkwa nri esi abịa nchekwa unu nwere asa abịa iche ine mma ya ile ha anya ha jere tewa ya ego obi ibia ihe ya kachiri ebe n'igwe gozie mmanya a ewetara anyị anyụ ya nto ogo dị na arụsi ike n'afọ Joseph onye anyị nwanne m na ọba agbata obi ọ bụ ezigbo mmadụ mana ị na-anya fụ na m bịara abịaghị n'oge maka ihe karịrị taa na asị na mma eruriri biya ọ na-eme ihe nsogbu na-eme ya maka ndụ ya taa ka m mere ya ọ bụ nsọ mmadụ ebe ọ na-ahụ ebe anyị na-ekwu nwanne ọrịa ga anyị na-asị gị nnọọ nwa nwaanyị a na-eji ekele ya gwa ha na ha ogologo ndụ na ha ịdụ n'otu udo na ezinụlọ nne na nna were wizi na ngọzi ya adịrị ha ihe ọha ha na-eche tupu ya emezu ya God bless you. N'oge nke gị anyị esikọta anakọrọ gị si na ihe mere na Ochigha ga-eme na be gị n'oge ete ha akara aha Jizọs Kraịst nwere ya. Ọ mụ Mercy Apostle onye na-eje ebe ọ na-eme na Oraukwu na tata anyị bịara nke Ochigha Oraukwu echiri echi is a Palace Cabinet member na tata nwa ya nwaanyị a na-akpa ada agbara nkwụ ya nwa ọnyụma dị akpọrọkwu ya ihe gara nke ọma eriri eri nwa aṅụ ọ bụrụ ihe ụmụazị oke okeshọn ndị mmadụ bịa gosi na Ochigha bụ nnukwu mmadụ obodo dị iche iche bịa ọgba nje gba ihe dị iche iche anyị kene Chineke ka ndị na-ebịa anyị kenekwa Ochigha ka o sie ndị mmadụ rie anyị na-ese ka Chineke ozie ezinụlọ a mee ka ọ bụrụ ezinụlọ udo ọrịa a ga-amụ nwa ihe ọma ga-emere ha Chineke gozie anyị n'aha Jizọs Kraịst aka m bụ Mercy Apostle onye